Our heavenly Father can never disappoint you. At all. But your good friend can disappoint you. Your brother can disappoint you. A friend in need can disappoint you. Chukwebuke, Chukwebuke. Nduka Gurumwe, Ndi Catholic, Chukwebuke. Ndi Anyifatika Church, Nduka Dirite, Chukwebuke. Genuncho Igwese n'obodo ahụ makama na onye ezi ochi n'obodo a na-aghata ihe n'ajọ ya anụ ndụ ga-eri anụ ya. Genuncho Igwese n'obodo ahụ makama onye ezi ochi na ya a ga-atụnye n'ajọ ọhịa ebe ndị ndụ ga-eri anụ onye ahụ. Ife na-eme n'obodo a karịka ihe nke a dịkwa ego amamụ ya nwere ihe na-eme ebe ọ ka mma ndị mgbe etu a obodo a dịghị mma kịta ka igwe anyị ama ndị Ha ga-ama na m nwere obi m ahụ. Chineke mara sị ihe agbagharịkwa m maka na ndị a ihe mmadụ ka amaghị n'isi ọsọ ntutu isi ndị ata ya na ikpe si niile dị ya n'ike mma chachachachị ya ọgwụ ma ha efe ha ozigzaga ka a marakwa ha na ewere ha mbe na mmiri oyi tinye na mmiri ọkụ ha ma na mmiri ga-abụ okwu mmadụ ka a na-agwa Chineke ma ka eche m agara m nna hei akwa nwa mana kemgbe anyị yabara ụkwụ ma ha ma eje n'isi ije mba agụ na eze na-anọ n'ezie naghị nke mma a na-eme achọrọ m o nwere akpụ mmadụ akparị ha nna mmadụ si aga akparịkwana m ebe m mụtara ndị dị ka unu onye nwa na-akparị nna oje isi eje ije ọ ka ije n'azụ ụlọ be m ije butere m apụ m bachachara nje eme ka m buje n'ahịa ka je hakwa ọrụ m m tọnta apụ m bachara dị na obere afele ụmụ ofele unu gotere m na-eme mukeri butere nya ka m nọrọ m ebe a chere taka unu ga-ata afọ n'anya ozigzaga ka m ji efe unu ndị were na mmegharụ n'obodo anyị ya dịka igwe ọma na ihe nna plan n'obi m bịa ka ije pụta ya efe m n'ozigzaga ba mebe mmadụ ihe ha echeta Chukwu ka m dịkwa nna nkịta mana Chineke gbagharakwa m ọkwụ na ọbụbọ ka biko Mama, Mama shumbuteria akpụ nya ka m bịa buru. Mama onye akpụ onye oshi. Mama. Mama shumbuteria akpụ nya. Mama onye sigi futeria akpụ. Mba buteria akpụ ya ka na-eji buteria. Mama. Ya kpọ ya ka a butere ka nje fún mama ni butere kpọ ya mama ka ọ bịa. butere ka nje fún mama. Ọ gịnị na-achọ na Mama. Mama shumbupụta ka ọ fa. Mama bịa kwa mama. Mama onye oshi. Mama ọlọ ngọ shumbuta akpụ. Ọkwa na onye ori. Onye kwuru na-eme n'obodo. Akwa ihe ekwuchara nya. ya bụ na ọ na-eme m ihe a. Gbogbo chele chele ya. Ọlọ ngọ shumbuta akpụ. Mama. Musi gụpụta akụ. Okwu shumbupụta akpụ na akpụ ka m bịa buru na. Ọkwa na
Ọgbọ́n sùn bùtá àpapọ̀ bẹ̀rẹ̀ onye ekwe n'obodo a ọnụ ka afụrụ wee ma ekwe ka nsịkwa n'ihe igwe jiri n'onwe ihe ọnụ ka afụrụ wee ma ekwe n'obodo a ihe a na-eme m nsogbu adịghị ya kama na ihe mmabụ na ezigbo onye ochi ọkwa na oshi igwe ya anụ ya kama emekatazi ya na mmekata m ntụrụ ka nsi je ihe nje eme ka m wee mewutekwa si ka m bo ya ogo mwezu Chineke asị ngụ gbagharabazie na m bikozie asị ngụ gbagharabazie na m bikozie nnọọkwanụ emekata mmadụ ihe nsị ka ya megwara mahụ nnọọ ihe ọjọọ bụ mmegwara mmadụ ihe bikozie gbagharabazie nna anyị dị asọ mama biko na egbuo nna ngụ isi ntụ na ikpere na gwa nwa mama biko si ya no nda biko ya nwanne Chineke ka ọ gbagharazie na kwacha n'anya ọ gwara ihe ọjọọ ahụ ndị bụ na-eme Chineke biko nwa mgbagharazie na biko ma ihe niile ngabiga n'ime ọfịa biko Chineke na-ajọ ọfịa ntụ a ndị mmụọ nsọ si ebugide mkpuchieta n'azụ ọ ya bụ na ime n'ihe nwa ọ ga-efu n'aka m dị ọcha aka ọcha biko ndị mmadụ na-afụgo n'aka m dị ọcha na-akpọzi onye ebubo niile ebuba m Chukwu anụ ebuka ahụ biko ọkwanụ ka papa m siri bokatazie m sị ka m megwara Chineke ọ naghị esi etu ọgbara m aka ịbịa gbara m biko gwana ahụ ọkụ eledebezie m biko na ọ na-amata m ahụ biko mezie n'ebere bezie nwa m bịa kunie m biko ebe Chineke gbagharụkwanụ m biko nwa m dozie nwa m donu Chukwu ebuka my brother ife Chukwu lọrọ m this year in fact atụwara m anya some things like ụmụ ji ntị asị na ma ihe ncha ha mee nọ ka Chineke si chọọ Chukwu dị egwu Chukwu ebuka anyị na-egide m n'anya in fact agwa m na ọ dị ihe a Chineke bụ ike alụ ya from now I may believe ihe ọla Chukwu na-alụ na ọ ga-aga
n'udo dịka esi kwesị ya pati nwunye eziokwu nkọwa ya mma akọsa nweva ncha shot maka na Chukwu moyo ke wazi noganilu chukwu ebuka kechi
Onye jobo jobo na baya, kedu ka Nigeria ga-esi dị mma mana ya
na chukwu ebuka n'ụwa onye na-eze ọchịchị omerụ na chukwu ebuka chukwu ebuka n'ụwa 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 hide whatever you're doing in this life, believe in God's time. When you're moving with God's time, your success will float like water. Because God can never disappoint you. Our Heavenly Father can never disappoint you. That your good friend can disappoint you. Your brother can disappoint you. A friend in need can disappoint you. Chukwebuke, Chukwebuke, Nduka Gurumbe, Ndeka Doliki, Chukwebuka, Ndiye Patikata Church, Nduka Diri Jari Jari Chukwebuka, Oye Wae Gadendo, Oye Wae Nadendo, Aboye Majago Dagazizo na Chimurinjo, Akwalukwa na Chimude Mane Noa, Ezo Yogolo na Chide Pamanezia, Chukwebuka Noa, Chukwebuka Noa, Chukwebuka Noa, Chukwebuka Noa, Chukwebuka Noa. Solo. Abuji
your Chukwebuka. Chukwebuka Noa. Chukwebuka Noa. Chukwebuka Noa. Chukwebuka Noa. Chukwebuka Noa. Aya. Dija. Afọ egwu a dị na mbido bụ na etu Chineke si alụ mmadụ ọrụ ka ọ ga-esi wee na-eme gịnị wee kwuso Chukwu ji alụ ọrụ wee na-ekwupụta maka Chineke. Oge nnọ anwụ ka o si wee dị nwunye mbịa na-amụ nwaanyị so nọkọtazie wee mụọ nwa nwoke and ụmụ m ndị a nwụsịrị afa nwe nke a na-akpọ Ogechi a bụ mgbe a mụrụ ya esi m n'ife Ogechi Chineke emego amụọ nke ọzọ nsịnọchi ka ọ dịrị gosi eche nnọọ nwoke ka ọ ga-abụ nsịnọchi ka ọ dịrị mmụọ nke abụọ akpọọ ya Onyebuchi mmụzie nke ịtọ kpọọ ya Chikaọdịrị dee na amụzie m nwa nwoke a kịta wee kpọọ ya Chukwuebuka ya ka m ji wee kụọ na Chukwuebuka so afọ egwu a bụ na Chineke ebuka ihe ọbụla ị na-eme n'ụwa bụ gwegodi Chineke ụzọ ihe ọbụla ịmago na ịnafere ego bọọdụ ka a na-ekwu ya ekwu mgbe ọbụla ị na-eme ya na-akpọtụta Chineke ava ịnafere ego so ọ ya nwa bụ etu egwu a si wee pụta egwu a bụ na etu nsi efilu bụ na ana m efilu zi that na whatever I ask from God, God have already done it for me. So I feel joy when I'm singing the music, and looking at the way I'm dancing the music, you see that I'm dancing it as a profession. So that's all. All right. Thank you. Thank you. Our Heavenly Father can never disappoint you. At all. But your good friend can disappoint you. Your brother can disappoint you. A friend in need can disappoint you. Chukwuebuka, Chukwuebuka. Nduka guruma, Ndi Catholic, Chukwuebuka. Ndi Anyifatika Church, Nduka diri Chukwuebuka. Genuncho Igwesi n'obodo ahụ ụmụakama na onye ezi ochi n'obodo a na-aghata ihe n'ajọ ọhịa anụ ndụ ga-eri anụ ya. Taka unu ga-ata afọ n'anya ozigizaga ka m ji efe unu ndị were na mmegharụ n'obodo anyị ya dịka igwe ọma na ihe nna plan n'obi m dị ka ị ga-epụta ya efe m n'ozigizaga mba mebe mmadụ ihe ha echeta Chukwu ka m dịkwa nna nkịta mana Chineke gbagharụkwa m ọkụ na ọbụbọ ka biko Hey! Ebe ka aga. Amasị m butere ya akpụ. Mma nke one.
Mama. Mama shumbutere ya bunya ka mbe buru. Mama onye kwa onye oshi. Mama. Mama shumbutere ya bunya. Mama ko na sigi fitere ya kpo. Mbe butere ya bunya ka na ya. Mama. Boya ka. Butere ka nje fo mama butere Boya mama ka obi. butere ka nje fo mama. Ogini na achọ na Mama. Mama shumbuta ka. Mama kwa onye oshi. Mama lo ngo shumbuta akpo. Ọkwa na onye ori. Onye kwuru na eme n'obodo. Akwa ihe ekwuchara nya. ya bụ na ogini eme m ihe a. Gbogbo chele chele ya. Alo mi shumbuta akpo. Mama. Musi gụpụta akọ. Ku shumbuta akpo, akpo ka mbe buru na. Ọkwa na Ngo shumbuta akpo, akpo ka mbe buru. ekwe n'obodo a. Ọnụ ka afụrụ wee maa ekwe. Ka nsịkwa na ihe igwe jiri na o nwere ihe Ọnụ ọfụrụ. ka afụrụ wee maa ekwe n'obodo Ma a. kwa inu mgbe na-ekwe na mgbede nya. Ihe a na-eme m nsogbu adịghị ya. Kama na ihe mma bụ na ezigbo onye ochi. Ọkwa na oshi o. Igwe ya anụ ya. Igwe ya anụ ya. Igwe ya anụ ya. Igwe ya anụ ya. Geenụ ntị o. Igwe ese n'obodo ahụ ụmụaka ma onye zuo oshi na ya a ga-atụnye ya n'ajọ ọhịa ebe ndị ndụ ga-eri anụ onye ahụ. Aka ya ejide n'onye ọrụ. Ife na-eme n'obodo a karịka. Ihe nke a dịkwa ego. Amam, ka nwere ihe na-eme ebe. Ọ ka mma. Mgbe etu a. Ọhịa ya mara. Obodo a dịkwa mma o. Kịta ka igwe Anyị ama ndị bụ. m ga-ama na m nwere obi na Chineke mara sị ihe agbagharịkwa m maka na ndị a ihe mmadụ ka amaghị n'isi ọsọ ntutu isi ndị ata ya na ikpe si na edere ya n'ike mma chachachachị ọgwụ ma ha efe ha ozigzaga ka amarakwa ha na ewere ha mbe na mmiri oyi tinye na mmiri ọkụ ha ma na mmiri ga-abụọ okwu mmadụ ka a na-agwa Chineke mere ka eche m agara m nna hey akwa nwa mana sinsi kemgbe anyị yabara ụkwụ ma ha ma eje n'isi ije mba agụ na eze na-anọ n'ezie anaghị nke mma a na-eme achọrọ m o nwere akpụ mmadụ akparịghị m nna mmadụ si aga akparịkwana m ebe m mụtara ndị dị ka unu onye nwa na-akparị nna oje isi eje ije ọ ka ije n'azụ ụlọ be m ije butere m apụ m bachachara nji eme ka m buje n'ahịa ka je hakwa ọrụ m nwa m tọnta apụ m bachara dị na obere afele ụmụ ofele unu gotere m na-eme mukeri butere nya ka m nọrọ m ebe a chere